Ndewo na Igbo. Anyị abịa. O nwe ọyị m nwaanyị nọ ebe a kịta. O nwe ebe anyị chọọ ịga, ọ bịa late. M wee jụọ ya ka ihe iji bịa late. Ọ sị na ọ kwakulide kwakụcha, ọ na-achọzi ka ọ pụọ. Ọga ya wee sị ya bịakena, bịa nwaanyị. Ọ bịa, a sị m ya na mma akọrọ unu ya. Ọ sị m ka ọnụ ọ nọ ebe a, mma egosi unu ya ka unu fụ ya. Ọ sị ọga sị ya bịakena. Ọbịa, ọ sị ya bịa, si anya tọpụ ọgọdọ. Ọkwa onye na-eje late. Ọ sị ya tọpụ ọgọdọ, ọ tọpụkwana ọgọdọ. Ọ sị ma ọkwa na ya o mee nji bịa late. M wee tie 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 tie. M wee sị na mma akọrọ unu nke a ka unu na. Ọ sị m ka ọnụ onwekwa na ihe mee ya. Bụ ụmụnne unu na-anụkwa akụkọ. Asị anya mee gịnị? Tọpụ ọgọdọ. Atọpụzie ọgọdọ, unu amago n'ihe na-eme ma atọpụ ọgọdọ. M wee sị ya ọkwa ọnụ ga-anụ. Ọ sị m ee, o mekwela ego, ee, ọ gbakwala nkwụ, ee. Nsị ya ọnụ nweta ka mba mba abazụ m mba. Nsị ya unu potolibe nnọọ. Chukwu nyere na unu na unu na-eme atụ egwu. Unu nwere na asambodo atụchakwu egwu mgbe anụrọ di na nwanyị, atụkwa egwu kịta. Nsị na mba nchọ mba abaziri m ya na ọbịa late. Nsị ya na obedience is better than sacrifice, because ọ na-achọ ịpụta ka ọ bịa mekwa nya gbaghalịa maka ihe ezinụlọ ga-abakwali nya uru. Ma kịtazi, a sị na si ga-eji uru ntị onye nwe gị ga-enye ntị ntị ogele ya. Ọ bụrụ ya ka mma kama ọ bịa late. Nsị ya, nwanne m, obedience is better than sacrifice. Gị nekwe m na mkpọmkpọ bicycle. Ka emesịa.